Ekele m unu ndị ọma, kedu ka unu mere taa? Ilu anyị ga-atụ taa bụ ilu ọ na-abụ na o nwere ike ihe ga-emegide mmadụ otu ọbụla o si wee mee nke ya na-adị iche. Mana o nwere mgbe mmadụ ga-asị na nke m adịzi iche n'ihe ọbụla m mere, o nweghị ihe na-aga. O nwere ka ndụ onye ahụ si wee dị, ọ dịza ka o nwere ihe na-achụ onye ahụ ọsọ. Ọ bụrụ mgbe gboo, ụdịdị onye a ka ọ na-abụ eje gbaa afa ka a mara ebe ihe na-eme si, ka a mara ma nwere ebe mmiri si wee baa n'opi ụgbọgụrụ, ka a mara ma nwere ebe mmiri si wee gbaa rụọ n'isi mmiri. N'ihi na o nwere ka ihe ga-emegide mmadụ, wee sị na ọ bụ onye ajọ chi. Onye ajọ chi, ọ bụ ndị bekee ha sị an unlucky person. An unlucky person bụ onye ajọ chi. Ilu anyị taa wee sị na onye ajọ chi ka mmiri na-afa n'eze. Onye ajọ chi ka mmiri na-afa n'eze. N'ihi na mmiri ịfa mmadụ n'eze, o gosiri na o nweziri ihe ọzọ so ya. N'ihi na mmiri ekwesịghị ịfa mmadụ n'eze. Mgbe mmiri nọ na mmadụ n'eze wee fara ebe ahụ, ị mara na ọ ihe kwesịrị na a ga-enebara anya. N'ihi na naanị onye ajọ chi ka mmiri na-afa n'eze. Ọ bụrụ ilu a na-enebara anya na ọ bụrụ na onwe ka ndụ mmadụ si wee na-egosipụta na ọ bụ onye ajọ chi. Ihe ọbụla o mere, ebe ọbụla ọ gbagara, ọ dịka o nwere ihe na-eso ya si na ọ gaghị adịnatara ya mma. Ọ bụrụ mgbe gboo, unu mana ugbu a anaghị agbazi afa, ugbu a anaghị ajụzi ajụjụ. Mgbe gboo, bụrụ ụdị ihe a mebe, a na-aga jụọ ka a mara ebe ihe si wee mebie, ka a mara ihe na-eso ya bụ onye, ka a mara ihe kpatara na ọ bụ onye ajọ chi. Maka na mmadụ chi anaghị ekeche mmadụ ọ bụrụ na onye ajọ chi. O nwere ebe ihe kpatara ya. Ụdịdị ihe a na-eme, asị na onye ajọ chi ka mmiri na-afa n'eze. Wee gaa wee mee nchọpụta ka a mara ihe kpatara na onye ahụ bụ onye ajọ chi. Ihe a bụ ilu anyị nke taa. Ọ bụrụ na ihe na-eme n'akụkụ gị, o nwere ka ọnọdụ si wee dịrị mmadụ, o nwere ka ihe na-eme, ọ bụghịkwa nke na ihe sere mmadụ ike. Isi mmadụ ike bụ ihe onye ọbụla mere. Ụwa kịta siri ike, ebe ọbụla mmadụ nọ, ụwa siri ike. Mana o nwere ụdịdị ihe ga-eme mmadụ wee jiri ụdịrị las na onye ajọ chi ka mmiri na-afa n'eze. Ihe ị mara na o kwesịghị ime, o wee na-eme. Mana o nwere onye ọ ga-abụ ọṅụọ mmiri, mmiri efa ya n'eze, ị mara na onye ahụ bụ onye ajọ chi. Wee sị gịnị? Na onye ajọ chi ka mmiri na-afa n'eze. Ụdịrị ilu a bụ ilu eji atụ na ọ bụrụ na ụdị ha wee na-eme, ọ bụrụ ilu ekwesịrị atụọ ya, ị mara na ekwesịrị ịga mee nchọpụta ka a mara ihe kpatara ihe na-eme onye ahụ. N'ihi na naanị onye ajọ chi ka mmiri na-afa n'eze. Nke a bụ ilu anyị nke taa. Ka anyị kwụsị ya ebe a, n'ihi na ilu abụchaghị ilu na-enye mmadụ obi aṅụrị. Ọ bụghị ilu na-atọ ụtọ nke na ị ga-ejizi ya wee ọ ilu gosiri na o nwere ebe ihe nọ wee mebie. N'ihi ya, anyị agaghị agbata ya ogologo, maka na onye ajọ chi ka mmiri na-afa n'eze. Aha m bụ Amarachi Atama, nwa dị ọra mma. Ekele m unu.